Gọọmenti Anambra Steeti hibego otu Komiti akpọrọ Human Capital Development Technical Working Committee ka ọrụ ha ga-abụ ịchọpụta ụzọ dị iche iche a ga-esi wee nye aka kwalite ọnọdụ ndị mmadụ na mmepe na agamnihu mmadụ na steeti a. Ya bụ otu ka e nyere ọrụ ịtụpụta atụmatụ dị iche iche ga-enye aka kwalite mbọ steeti a na-agba imejupụta ebumnobi ịkwalite ọdịmma na ọnọdụ ndị mmadụ na ngalaba agụmakwụkwọ, iri ezigbo nri na ihe ndị ọzọ yiri ya. Emmanuel Okonkwo ga-akọdaruru gị akụkọ a. Ka ọ na-eguzobe ya bụ otu n'ogige gọọmenti dị n'Awka, osote aka na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim kpọkuru ndị nọ na ya bụ otu ka abụ ndị ga-agbanyesi ike ịrụpụta ebumnobi eji wee wepụta ha iji wee nyere ọchịchị Ọkammụta Chukwuma Soludo aka ịrụpụta ebumnobi ya na amụma dị iche iche o wepụtara iji wee dozie Anambra steeti. Dọkịnta Ibezim chetara ndị ahụ na a na-atụ anya n'aka ha ka ha bụ ndị ga-alụsi ọrụ ike ma dọọ ha aka na ntị ka ha wezụga onwe ha n'akparamagwa dị iche iche nke nwere ike igbochi ịrụpụta ebumnobi eji wee wube ya bụ otu. N'okwu nke ya, onye ji ọkwa onye okwupụta okwu nke ya bụ otu bụkwazi onye ji ọkwa kọmishọna na-ahụ maka akụnụba nke steeti a bụ Oriakụ Chiamaka Nnake gosipụtara njikere ndị otu ahụ dị ịrụpụta ebumnobi eji wee guzobe ha. N'okwu ekene ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ndị ntorobịa na steeti a bụ Maazị Patrick Aghamba, onye sokwazi n'ime ndị otu ahụ eguzobere, kenere nnọọ gọọmenti steeti a maka ịrọpụta ha ka ha bụ ndị ga-ejere steeti ozi n'ụdị ahụ ma kwe nkwa na ha agaghị agharịpụ steeti a. Ndị nọ na ya bụ otu bụ ndị esi na ministry dị iche iche nke steeti a, ndị gụnyere ministry nke Budget and Economic Planning, Education, Youth Development nakwazi Health. Site n'ogige gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.